ọjị bụ nnukwu ife n'ala Igbo. Ọ ife ya bụ ndị Igbo pụta ụtụtụ ewere ya wee kpọkuo Chineke kere ụwa, were ya yọọ Chineke ayịyọ, were ya kwuo okwu ọma n'isi ụmụ anyị, kwuo okwu ọma n'isi anyị nwa na onwe anyị, kwupụrụ ndị mmụọ, kwupụrụ ndị mmadụ. Tata bụ ahịa orie. Orie bụ mmiri. Tata bụ ahịa orie. So anyị na-ayọ gị eke kere ụwa, ife abụọ ji Igbo ọ mkpụrụ si na ana m ife ọma ka ọ bụ ana bụ ife anyị zodoro ụkwụ. Anyị na-asị gị na onye wetara ọjị wetara ndụ. A sị na mmiri ata na ama azụ anwụ na ọ dịrị onye ukwu mma ya dịrị onye nta mma. Ebe ọ bụla ụmụ Igbo niile nọ, ife ọma dị mma nke ha na-eme ya gaziere ha. Nke onye na-eme dị mma ya mere ya gaba. Nke onye na-eme adịrọ mma ya wepụ aka na ya. Na ife ji wee mara Igbo wee gba mbọ, Chineke wee na-agọzi Igbo, wee na-enye ha ọganiru n'ụdị pụrụ iche, ha wee bụrụ ndị eji ama atụ na mba ụwa. Ife dị mma na-eweta anya ukwu. Chineke nyere Igbo ife dị mma. Anyị na-asị ka anyị na-ata ọjị ka anyị taa ya tata ndụ, ife ya eri ya ama abịa, mana nke anyị eri ya abịa. Anyị adị ogologo ndụ nwee isi nka, anyị azụ ụmụ ewee zụọ anyị. Isi nka ka anyị na-ayọ ahụike na ogologo ndụ, ka ọ ya aba ibicha n'ụwa ka anyị nwee ike nachighata Chineke kere anyị. Anyị na-asị ka ọ dịrị anyị otu a site n'aha Chukwu Okike abịa ma.